onye nọ ka onye Chọkwa Managing Director ụlọ mgbasa ozi ABS Maazị Okpalaeze akpọgo kunyere ndị na-azụ ahịa n'Ọnịcha ka ha gosipụta na ihe gọvanọ Chukwuma Soludo na-eme na ọsọ enyemaka dị iche iche ọ na-agbata n'ihe gbasatara ọnọdụ akụnụba na imere ihe ije aka mgba dị iche iche n'ihe gbasatara ahụike na ọdị ha mma site n'ịdị na-erube isi n'iwu obodo. Chukwudị wetara anyị akụkọ a. Maazị Okpalaeze mgbe ya na onyeisi ụlọ nnekwa arụ Transglobe Pharmaceutical Onitsha na-akpakọrịta ụka kwuru na ọ bụ ezigbo ihe na echiche gọvanọ ime ka Okpoko bụrụ ebe ndị mmadụ ga na-ebi ọfụma ma mekwe ka Onitsha bụrụ ebe ndị na-anọkọ ego na ajọ ihe ndị ọzọ n'aha gọọmenti ga-akwụsị, nke ekwesịrị ka akwado gọvanọ na atụmatụ ya site na onye ọbụla ịtụ ụtụ isi lulu ya yana ụgwọ ndị ọzọ kwesịrị ekwesị. Onye bụ acting MD nke ụlọ mgbasa ozi ABS Maazị Okpalaeze, onye yana ndị isi ndị ọzọ ngalaba ụlọ mgbasa ozi ABS yana ndị nọkwa na otu kọmitii ga na-achụtara ABS nta ego nke enyere ikike na oge adịrị anya, kelere ụlọ nrụpụta ọgwụ ahụike ahụ dịka ha si bụrụ ndị na-akwado ABS ma kwukwa mkpa ọ dị ha na-abọ ị na-enwe mmekọrịta nke ga-adabara ha na-abọ ịdị na-aga n'iru. Maazị Okpalaeze kọwara na ABS bụ ndị na-ahazi onwe ha ịbụ ụlọ mgbasa ozi pụrụ iche nke ha na-agba mbọ dị iche iche ịhụ na ezi mgbanwe batara na ụlọ mgbasa ozi ahụ ma yọkwa enyemaka ndị ihe ABS na-amasị. So I will not see. I will be done. I chọpụta ọ bụrụ ndị na-enye ego sponsorship mana ha na-emezi ka anyị jikere jụọ ha ka ihe batara Ojiegoachuego. Ọ bụrụ na o nwere nsogbu nwe ihe anyị nwa ga-eme ka anyị na ha wute nke ọkwa ọzọ anyị eme ya. Ọkwa na o nwere anyị ayọ ha ka ha nyekọrọ anyị aka na sponsorship na-enyere anyị aka iwe ọnọdụ ọmụke o nwere nsogbu nwe ihe anyị nwa ga-eme ka anyị na ha wute nke ọkwa ọzọ anyị eme ya. Ọkwa na o nwere anyị ayọ ha ka ha nyekọrọ anyị aka na sponsorship na-enyere anyị aka iwe ọnọdụ ọmụke. Na oge ọ nabatara ABS, onye bụ onyeisi ndị na-alụpụta ọgwụ ahụike ahụ agbọrọ Transglobe Pharmaceutical Company, onyeisi ha bụ Chief Jasper Okpalafulakụ kenere ABS na njem ha ma kenekwe onye bụ onyeisi ha bụ Maazị Okpalaeze na mbọ ọ na-agba ịfụ na ihe gbanwe na ụlọ mgbasa ozi ahụ nke ụlọ ọrụ ya ga na-agbakwa mbọ ịfụ na ha ga na-akwado ABS. N'okwu ya na njem ahụ, otu onyeisi na ụlọ ọrụ ahụ bụ Chief Bat Eli kwupụtara ka obi si anyị ike na ABS na ụlọ ọrụ ha ga na-enwekọ mmekọrịta pụrụ iche maka agamniru ma gwakwa ABS ka ha dị uchu ị na-eweta mgbanwe nke ga-eme ha ka ha pụọ iche na ụlọ mgbasa ozi ndị ọzọ. Na oge o nyere ekene onye so na otu enyere ikike ị na-achụ nta ego na ABS bụ Oliakụ Franka Ọnọnuju kenere ụlọ nrụpụta ọgwụ ahụike ahụ dịka ha si enwe mmekọrịta pụrụ iche kamgbe, dịka ha na ụlọ mgbasa ozi ABS si enwe mmekọrịta pụrụ iche kamgbe, nke ha ma na njem ahụ ga-amịta mkpụrụ ọma nke ABS ga na-agbakwa mbọ ịpụ iche na ụlọ mgbasa ozi. Transglobe Pharmaceutical Company bụ ndị na-arụpụta ọgwụ ahụike dị iche iche nke gụnyere Sena Leaves Herbal Tea. Site na Onitsha, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.